Ekene nke Igbo ndị ọma na-ege m ntị biko na o nwere ihe na-aga na ụwa nke akịta anyị nọ n'ime ya. First of all, asị biko Bobble nsi nweta video biko kabarụ na-eshare ya, kabarụ share this video kịta ahụ before ndị defenders of evil ndị na-akwado ajọ ihe wee pụta wee tibe ọnụ na comment section tupu ha na-abịa share this video because na gịnị mere na ụmụ ajọ ihe a na-wee kwesịrị ka anyị na-afịa in our midst now. Because na gịnị mere this young boy kita anụ na afọ ebe a bụ onye gịnị onye Nsụka n'ime Enugu steeti. Ọ na-agba boy na Onitsha main market. Boy ka ọ na-agba gidi one thing lead to another. Obuwa ahịa oge ya unu n'anya unu ya afọ ahịa this guy hipụrụ. Ị na-anụkwa ahịa ehipụ ya this boy hipụrụ ahịa wee sị na ọchị ije mewe bi to village ha. Gịnị na-ese na ọ chọrọ ịbụ odogwu na ngwa ahịa this boy kabala ahụ wee hipụ ngwa ahịa oge na eni ahịa wee sị ka ọ wee mee gịnị ka ọ wee bụ na village ha. Mana so much thank God no ọnụ ya wee sị na mama ya gwakwa ya si ya na she is not in support of this thing. Duchu na mama ya anọrọ n'nsonu wee na-achọ ịsa nwaanyị isi, nwaanyị ekwero. Nwaanyị wee sị anya kpọọ ọgị ya o wee wele nọmba ọzọ wee kpọbọ wee nye mama ya Attire ya nọmba agara aga. God so kind na ndị security afụ ya si ya na organize ebe ka ị na-aga enwe ebe unu nwe wee bili gidi o wele 2000 wee nye onye security n'aka ka onye security wee nwee shut up money. Onye security wee sị nwa boy na-enye m 2000 wala ọga mụ na ya fụrụ na weekend na-enye m 1000 olo na something is not right na wetana ka ikpo ọga ka anyị malụ na nwere wee bili unu na-eme. Nwoke wele nọmba ọzọ wee nyekwa onye security akpọgide nọmba agara aga. God so kind na Chukwu ogi ya mụ anya wee jide this young boy o wee confess wa na ahịa o bu ahịa worth up to 1 million mana ndị na-azụ line sịkwa na ahịa is more than 1 million naira. So ka unu welezi anya unu na-eche egesi na eziokwu na ụfọdụ ndị ọga anaghị atry you, let's tell ourselves the truth. Akwa eziokwu na ụfọdụ ndị ọga anaghị atry mana ịkazi obi mewe mmadụ ibe gị ụdị ha onye ahụ ya esetụlụzikwa gị. By the time email ụdị ha mee ya like 5 consecutive times successfully sikpọ ya niile ebu ahịa 1 million 5 million ọbụla ọgaji 50 million azụ ahịa ịgbalị na 5 million na apiriko omekwa another business gba loss dị ya gba loss of 10 million mmadụ a na-agbada ofile nọ na ọ na-eme ihe nwoke mmadụ a na-agbada steady by steady. It feels bad na ụmụazị kịta na-ata n'ishi image of ịgba boy na Igbo anyị mana anyị kwue asị gịnị mind your business na wepụ ọnụ n'ihe gbasara gị. It will be very bad na some people ya bịakwa na comment section na defend this boy na asị why you tie ya na social media. Eti ya na social media mee gịnị ka ụfọdụ wee mee gịnị ka ụfọdụ wee mụta. So biko nụ nenenụ the full video ka unu wee nụ. Mbụ afọ ọnụ ka anyị bịa nwoke biko kedu aha gị? Kwụsịrị okwu ike. Chiemeri onye welite iru gị elu. Chiemeri gịnị? Eke onye ebe ikwubekwa eziokwu. Onye Enugu steeti. Kedu ebe ọ bụ na Enugu steeti? Mba na Nsụka bụ kedu obodo ọ bụ na Nsụka? Amube na Nsụka. Kedu local gọọmenti bụ ihe ahụ? Igbo Eze South. Kedu ihe ị mere ka iji wee nọrọ ebe a kịta? Kedu ihe ị mere iji nọrọ ebe a? Iburu ahịa? Ahịa onye? N'ụmụ. Onye bụ n'ụmụ a? Kedu onye bụ n'ụmụ a? Nebọ gị ka ọ gị na onye ka ọ gaghị? Ọ gaghị esi gị bute ahịa ndị a dị ebe a? Ọ gaghị esi gị bute ka eji ihe mere ahịa dị ebe a kịta. Ahịa dị ebe a ọ dịghị ka ahịa dị ebe a bụ ahịa ego ole? Jos kwuo eziokwu ọ dịghị ka ahịa bụ ahịa ego ole? 1 million dị ebe a kịta. Jos estimate o but ime na ọ ruru at least from 1 million. Gwagoro anyị eziokwu ịtụ asị anyị nwa ka ejighị etu ihe maka enweghị na-echighị ihe na aha dị ebe a kịta. Kedu onye nwe aha? Ijeọma with phone number. Kedu onye nwe enyi? Onye?
Aya mo mana ngwale no ngwale. Mo mi gi. No ngwale ya nsi Lagos we tuna. Mo mi gi on ere line no. Okay, ị na-ebi izi ise ndere mo no. Agwara m ya mana ọ bụrụ na ngwale no nke ọdụm. Ya isi Lagos ebute. Asị ọdụm na agwara m ya na ngwale ahịa si Lagos ebute na akpọgo. Ọ na-ajụ na akwụkwọ ọga m si mba. Tuna ma ngwale ya ma. Si na m na nta ibu na tayo no. Ọtụba mana ma si ka m bụ na tayo. Okay, village unu ka ị na-ebulota. Ya moto ka ị chọrọ ịga tinye na moto. Kerebe ihe a mere kịta keri kwana mme market Kano Street n'ebe a na-ere cosmetics. Ka ndị jidoro gịnị? Ndị security jidoro gị. Ka eji ka security isi wee chọpụta were jido gị n'ahịa. Nwaanyị pụtakwa ọ bụ eburu gị ebu mesis iji ọmụọ. Kedu ka o si ka security isi wee mana ejibezie wee gosi gị wee jidolie gị? Ọ na-ajụ na ọga m ya dị ire mesi ya mba na ọbụla ọga m na mkpa ya na isi ya mba na ọbụla na nsị ya na ọga m ọtụ m amụkpọ ya wela mbọ ya ọga mgbe na-aba m bịa bịa enye ya. Kedu onye security isi emere 2000 afọ wepụtago 2000 inyejiri esi ya na ọ gaghị nyere ka o were yes ebe na unu nwere wee bill unu na-eme so na unu nwere wee bill na asị ya mee ihe a ka inye 2000 security che udoni nke 2000 a maka ọ ma ọ gaghị enyeghị ya even 1000 na weekend ya na side ọ bụrụzie today mana question ọzọ ị na-ada imebugo ihe a mbụgwa ya eziokwu imebugo ihe a mbụ ịma ejide onye osi ya so mebe mba na ịbọn ịdị well organized ọ bụrụ ihe ilegori dị sị na ịfụ na ịdị well organized na ihe ịkwado na ya akwado ọ bụrụ ihe a bụrụ ihe ejidozie gị were nọmba oke nyezie gị ka mmadụ ndị be anyị unu lee anya ụnụ ọfụ na mmadụ zụdoro ahịa na township na ọ dozie werela village ọ ụdị ihe a kịta mere ebe a na ị na-anụ na mmadụ na-azụbu ahịa na ọ na-anya moto na ọ na-agba mbọ na ọ dozie n'etiti na-abụ ị na-afụzi onye na-asị gị na-eme ọfụma na township ọ bụrụ na ọ lọta na village ị na-ajụ ya ọ na-asa aka ka oke ya na onwe ya ọmakwu ihe mere ni ọ ka ụnụ fụ ihe ụmụ bọyị na-eme onye a na-ebe a kịta bụ nwa bọyị mmadụ na Kano Street ebe a bụ Kano Street ebe a bụ Kano Street ihe a kịta main market Kano Street bụ ihe a kịta unu lee anya unu ga-afụ ihe a bụ Sunday today bụ Sunday 30th ka today bụ 30th of June ka nwa bọyị mmadụ bịara ebe a bụ today bụ Sunday today bụ Sunday were nwee ike bịaruo were buo ngwaahịa kịta bukọ ngwaahịa ka ọ na-ebuzie ndị security wee hụzie wee jụbazie ya kerizie ebe isi ihe ebe ọ sị na ọ gaghị asị ya ka ya ma wee bill were buje ihe a ị na-elekwuzi dị ngwaahịa ịhụ ile anya ịfụ na ọ dị well organized packaging ya edere ya aha onye a na-emere wee bill mana ihe a bụ aha onye otu ọ na-ebujere ihe a kịta ajụgo m ya ngwaahịa bụ ngwaahịa ego ole ọ sị na ngwaahịa not at least na oru 1 million naira estimate ọ bụrụ na ebuo ngwaahịa 1 million ugboro ịbụọ ugboro ịtọ ngwaahịa karịrị ego ole a onye na-azụ line a n'ebe a sọ karịrị mana jos ka anyị megwedi na 1 million efu na nwoke na kọmpi zụdo ahịa ma ọ wụ na o bitere bankị ego 1 2 3 nwoke ama amaji ihe mere eme ị na-ajụjụ nwoke ọ na-efere gị aka ya na azụ ụmụazị ọsụsọ ya azụgatara ụmụazị mana lee ndị bụ problem